weza na tonzo oyo loke di weneme hey wani meke ji bewe jide bida na neme oge kalu mu wanem. It's Abama on the beat. What did my canada? Where's the game beginning? When do you know? Where's the game? If I can love for my what you ready before ballet. The giant man you get better. What to get well of Guru. That's it, I care for. I love when I could be back in him. I wouldn't have been. Oh. Where but the devil do you see where where would you ready for the wedding? You went to marry for God, and I keep on remember. When you told you, Gajana, emoji. I didn't want to tell emoji. We're gonna get in our Lucica, yet you go to work and away. So you're put anyway, I'm telling them. Oh, Majalaja, oh, me, Majalaja, another, a bike for Nigeria, a messenger of Puluja, oh, yeah, the Lundi for me. Oh, Ipa. Oh. What's the matter? You can know me. You can sell it. You keep a lumber with a boo. What's a shop of one? What's it for my Gaja? What's it be why you're belly? Oh, you're alone. What would never see a fellow when Canada? Even you're never. We are getting for the Bulubo and I got you. When I go to Nagoji, Nagomia, oh, you look at the way they put it, oh, you're not seen all the go, oh, you know, let go, oh, you know, let go, I see no let go, oh, you know, let go, my weapon and oh, you're jelly way to rest, they want a man I can Maluno le bogo, heba, why get Buluma? Why get the man who was in that? You ever put up away? Hasino le bogo, Ajale Manambala, Hasino le bogo, Onabuna go for Hasino le bogo. Where Jelly me was dead, and you were Hasino le bogo, Hasino le bogo. Wejembe state, asino lebo. Why many polite? Even if on a conofo, I got you for na pebe. Asino lebo. Heba. When you take a look at the was where decided in your belly to go, where see no lebo, where it's something in the mirror. When the market what the Buluma, the Chiozo, to buy a person in Abia, oh, yeah, no number, if we tell Pupopi, oye boso ya no no diye, eputeli yeri. Tupo ye bosa diye, owe loke ne kuwe bom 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 bom. Umaze tiwe
egbe nọlụ na mbala na-akụ egbe onye bụ eze gbagụwa dị iche siwe bịa kwa aka gbagụwa nna nna mụtara ha bịa kwa aka siwa na ole gbogbo ọsịwa na oge logogbe onye bụ eze bido n'iwe nri weligede n'iwe nri juo o nwere oge na-ebuwe gbomgbomgbom ogu na-ege n'ihe ndị na-etiri ihe egwu ahụzi bịawa obi ha ruteghị mmiri igwe iwezi asị na ole gboo asị na ole gbogo onye ụlọ ole gbogo asị na ole gbogo asị na ole gboo wewe ole gboo bụ ebe na-awa Jizọs ekwe mmem ha niile bụ ofu onye ụlọ gịnị iwe bụ ole gboo bụ ebe na-awa Jizọs ekwe mmem agacha ọjị asị ise bụ ole gboo asị na ole gbogo ọ bụ na ebe ọkwa ya wee kwụsị na asị na ole gbogo ekwe nye ise eme ma ole gbogo onye ụlọ ole gbogo wezuga ebe bụ na mmadụ na chigefo onye ụlọ ga-anata mgbe ọ bụ na mmadụ eje na mmiri wee ndị m ihe nri mmadụ na ole gboo mmadụ na ole gbogbo onye nwe obebụdala ose chetara onye gboo ogbogbu onye ụlọ ọgịnị na-eme mmadụ jee ijeselele welele wee nata mmadụ na ole gbogbo mmadụ na ole gboo wee isi bujere ju n'ubi ya bụta ihe n'ọma emela n'afọ agbago mmanụ na ole gboo egbe mmanụ ọdịnala ekwela abụ ịnanuo ọdịnala ejela na wenekwe na-eri ji oge na-eri ji ndị bụ ose agwa ji ruo ya n'ọkụ na-eri eme ya mmanụ tiwe egbe mmanụ na ole gbogo onye ụlọ ole gbogo elulubelube alụkwụ na-agụ alụghị magote onye ụlọ gị niile emegwene mmanụ na ole gboo oge bụrụbe onye bụ ntụji aja afụrụ udene gbalị n'ime were be ndị mmụọ wee gozite wede tụrụ aja afụrụ udene ha si na ole gbogo ha si na ole gboo ọ bụ na akpọ mmanya botụlụ mmanya pupe iru ịmalụ na ole gboo ha si na ole gbogo onye dị n'udene dị na-aja anụ ịbalị mgbanwu onye ụlọ ka iwe na-eme wewe ego njibụlọ ekene weziga ndị elu ka nkene dị odogwu ndị kpatara ike ndị gowe bara ụbe ogene na-emekwane onye ụlọ ole gboo egwugwe jewe mgbagbo wele bụ mgbagbo ekwekedo onye kwudo onye wee chi fụta ego Vitalis Ozeweke wee jinye otu onye ego wee jinye otu onye ego na mgbagbo andịje otu ogene dị mmanụ na ole gbogbo onye wu na-enwere ụlọ n'ezi egwu dịka ejeje mbata nnukwu steeti adịghị otu onye ego mmanụ na ole gboo onye ihe nkanye milionu Nigeria Limited onye ego na-eti ya nwoke ma ole gbogbo
nwoke m ole gbogbo nwoke na-ebuwe ji fujodu wee fee itubu ogbube na-egowe ahụ na jagata oyu gogolo na nsuke million money Dibilan oye ego ye yiri mu ogbube na-ego na jagata million nwanne m million ole gbogbo CEO Rural Global Service CEO William President Dibilan State ye ni bala weke na tubata solo leyi ye na sisi jamela wesi mama na Philippines million one million ole gogo million days change oye go na China oke m ole gogo weke na se mwanji oke ma blessings Simbanation na Biatina nine oye Michael Imo State na weke na local government aka National Exchange weke na Tubatoki na Biatina nine Tubato ya na Igbo ebe ogokwu na achụ ego ya nwoke m ole go onye go na Biatina weke na-emume chief weke na ụzọ Chukwu Joseph onye mafu nke m weke dị isi local government Enugu Steeti niile ezigbo onye ego ihe n'ịbago nwoke na ole gbogbo mmanụ na ole gbogbo oji ego ji ike mmanụ na ole gbogbo CEO Agụ Contractors Limited niile ihe CEO Wende Mani Suchukwu Foundation Agụ 50 na Philippines dibịa yiri mu onye ego n'ịbalụ mmọnwụ mmanụ na ole gbogbo agụ ole gbogbo na Philippines ka ị na-achụ ego gị akụ nwanne m ezigbo mmadụ amaka Chief Chikwado iwu m na amala onye Zanjaba Roge gọọmenti n'Imo steeti niile CEO Bola Security Change Nigeria Limited onye ego nwoke m ole go CEO Thomas Apartment n'Owere niile gadi n'Imo steeti nwoke m ole gbogbo wezibanye eketara si na Philippines odogwu wele ngabasị Adamake weke n'ezi musube ha ji Donald Mezedibe weyi weno fo kija ni ndabie eye ego no okija Anambra the chairman and the boss ES Gotuel Dynamic First School
èyí oyè gbóná kéde èyí ó lè gbogbo èyí ló lè gbó CEO lọ́mùká sí gbogbo gbólúbọ̀ fún kọ́mpìnì ológun balẹ̀ mọ́wọ́ kí náà ní ẹ̀fọ́ ní kéjì má lóòdògbò wáyé bẹ́ẹ̀ bẹ́ẹ̀ ìgbẹ́ dẹ̀dẹ̀ pẹ́pẹ́ wẹ́nẹ́ pẹ́lú múnagbó wọ́pùnà pẹ́pẹ́ ẹ̀jẹ̀lẹ̀ máa ná mbala àsìlò olè gbogbo ẹ̀bàlì mẹ́dùkú stéètì àsìlò olè gbogbo ẹ̀bàlì mọ́bòdó ìmọ̀ nílẹ̀ àsìlò olè gbogbo ẹ̀bàlì mọ́ ẹ̀bẹ́ ẹ̀dẹ́ àsìlò olè gbogbo ẹ̀bàlì mọ́bòdó àsìlò olè gbogbo obodo jẹ́níjẹ́ nínà ní ìbò nílẹ̀ àsìlò olè gbogbo ìdàbọ̀ ní sí lólè gbogbo ìmàlúlò olè gbogbo wẹ́gbọ́lú mẹ́gbẹ́ kúlẹ̀ kẹ́tẹ́ maka njẹ́wé yóò yá sí ti wẹ́gẹ́dẹ́ wẹ́jì ojú chukwu chikwo ojú lọ́sùwẹ́ bíyà yìí ojú lọ́sùwẹ́ ìwọ yíyá sí ti ojú ní ẹ̀bíẹ́ CEO Jotech Lika Anji Skendo Chipe Wekedi na self Lika nina Wachilo suwe bulu bulu Pape Jimana South Heba Ojenge Mbadola na South Wachilo suwe wanemu Ibo bakaliye Ochiri olego Pesi boye go nesi yago Ochiri olego Ochilo suwe Heba Wejemi yenu Wekene sebu wajif Fideli sokoni Akubi kukuwenu ni yala nine Oye ga kukuwa Oye yala CEO OVO Wesuna Best Nigeria Limited Kibayi Nimu Oye yala ne bala mbo Oloku bala mbo CEO OVO Wesuna Best IT Properties Limited Nine Wake maku bijibu Oye go wa iya Woke mwole gogo Ewi mela kaligo Wake desebu wechi Akuzaza na mbagwe Oye mbaguna munda Akuzaza nine Nagana kina juye dogi Wake nene Wake of God Wedu di niche Naya silver Yake jibalo doko Wake of Jueli sikonele Oyego wanu na mbagwa Akuzaza dike Woke mgole gogo Akuzaza odogu Haba Wake free CSO AKA Oversize CSO Bayirimu They talking money yeah Basi woye go talking money Go kiri palamong Malone ole gogo CEO Nigeria Association Business owner Oye go na talking money go dogo Woke me balamong Malone ole gogo Heba Wefuni mebu Kanjebe Jawe ma welepa Ake no dogo O welepa ne
ekwekwelilo iri a na-ekwekwelilo mmiri na ole gbogbo mmiri na ole gbogbo onye ndị were mbeji afụ ụzọ dịka otu maka na mmiri niile onye bụla n'ala mmiri mmiri na-enwelo ilo ọ gaghị alabala iwe mmiri mmiri na ogwele mbe mmiri na ole gboo wala na-ekebe ọdụ ka ị na-achụ ego gị ezigbo mmadụ amaka mmiri na-ekwere ilo onye ọbụla n'ala mmiri mmiri na ole gboo wee chief Dr. David weke ebezie chik weke mmiri na-ekpo oke dịka odumaka oke mmiri babadu oyi ide agadiwa ya na-egala niile agadiwa yosogo ihe ojii na nchagbu oke mmiri gbogbo CEO oke mmiri so agbadeli nke dị na Asaba ọka ya lawere iwe odokwuji ọgwọmọgwụ oke mmiri gbogbo oke mmiri babadu haba ọgịnị na-eme wete gbasala Nsụka kaje buka kele olebo ọgịnị na-eme obesiete ate wena bike falatemu dịka odumahịa obele chukwu wenu na-eri eluigwe ahụ na Nsụka akụ na-ede gburugburu na Nsụka onye ego na Philippines CEO Wezebes CEO Wezebes rudi chechi niile odokwubala mmanwụ CEO Wezebes Wezebes weke nele bidi matiya senene woke mwole bo yana mboto basi keji malodo woke mwole bogo obelo chukwe sevensi weke neje Simon Renda woke ni bende so wela nine odokudo na koto kule na-achụ eji ya ofe mmadụ basi eji mmanụ odogwu ya na sugoto sibia basi gagade Simon ya nna oge n'ume oze welo niile bịa yiri mụ oze wee basi kenye kene odogwu kala alụ dike Chisopu ose mene bekene Okude ife na mansi Okude kwe mubye Okwe land and property Okwe sineti Nigeria limited Ase na kejiwe malogoku Okude jive dike Eude letini chekeji malogoku Woke mkode koko Chisopo semene okule yifo dogu okura mansi malono ole gbogbo ageje fonke do kokolo apama mawe kelo na oyolo ole gbogbo ogini na eme jele oye la kule gede gede we be deke holy cross Oze febe naje Oze febe bi weneke Polikulo se naso Wena sesa nisi kajima lodogu Hama biwa ni ekele Oye go bekene ngwa Oye okulo okulo Polikulo sudogu Imalu no le gbogbo Haba Oye no le Weji fekene
niile oge mmewe wo onye ego awo dịgbasiri ike awo dịrị ezigbo mmanye oge mgbole gbogbo awo dịgbole gbogbo awo dị ụtọ oge bie n'ịgbago mmanwụ onye ego na n'oge niile alaba ka ị na-achụta ego gị awo dịgbasiri ike onye ego ole gbogbo awo dị n'ịbala mmanwụ gị niile oge na-emume chifu chukwu ebuka ụda ụgbọazụ ikenu sebe kenikenu kọrọkwu na-achụta ekiye ụka ebuka n'ụda onye makurogwu n'Enugu steeti chukwu ebuka n'ụda nwoke ole gbogbo eko lachana ọnụ na Kanu chukwu ebuka n'ụda odogwu onye mmakwu n'Enugu steeti na ịbala mmanwụ oge na-etu jenereto dị n'iche n'iche nke eji amụ mmiri nke eji amụ ọkụ ya ka ị na-atụde chukwu ebuka ha n'ụdọ ya mmakwu nwoke bụ olegbogbo ịmalụ na olegbo oge kewe ndị chukwu bụ nna onye Nnewi South niile the biggest city na Nnewi South n'ime obodo Anambra odogwu onye bibi ndị mamiye onye ha bibi n'ilo odogwu na ịbala mmanwụ malụ na ole gbogbo ọzọ aka na-atụ oke n'ofe eletrọnik gachasị dị n'iche n'iche na Lagos steeti ya na-ase bada odogwu na-achụ egihe odogwu bala mmanwụ CEO Big C Donative Chief Fred Ezuna Fidelis Tinye Wenu Miliane Oye Lafita Nana Malaslet Nole CEO Frank Yandos Ege jibara babu Oge tawa ni meri bulu manu Na mwoke me balamongu Odoku no ole gogo Welo dwege Iwe ye melike ne kute kita dodo kwebo simpateke Ena kote Kemela ene kudiye Emanu no ole gogo Iye madi ye goga Emanu no ole gogo Hapa Chief Indaka Victor Chinedu Kaki Kuraba Esiche Oye Nubezike Wepanteuno Adulasi Nubanteuno Nine Kaki Wenonde From submission, Kaji Malobogu, Kakia Mia, as a man in worthy word, what can you lebo, Malana Kakibo, Kakino lebo, what's the book and earlier 1 year? Why, Chief? You don't go Harris. I think over exchange. What can my way? Webudike na yo ngo Waya bana gana nu woni weji
ke malo no le gogo ogini ne mesi pani oyo no le gogo ha ogini ne me no le gogo we mele magu ajara mesi ke no gogo le gogo le gogo we kana anti France le gogo ile we lolisi ile kwa mekene Zamalwen nemansi ina oya nembala sideti ina zamala namansi woke mole gogo oye gole gogo Diplo CEO Bibilo and Properties Nigeria Limited oye gobi ayirimu woke mole gogo Zamala namansi Wagene mela madi oyo legene kweju Wasibaye gani balambo oye gonu kego oye masi nine Lebanza manamansi woke mole gogo Oge ya labu jezi nebansi nine Oge ya labu jalu rotire bodo tulansi fama na bibe So bodo mwoku Hamalo le gogo Oyo logini ne mesi kwene Ewe Ogini ne me Hey chief Sisi vinona Chinedu Wagen ma wukuja kuna suka Wiji ya kudo Ogele wele bioja na suka nine CEO Chief Bestin Company Bia CEO Constant Apartment Ine Real Estate Nabuja Kona today Oge mawa Wala gidi materials Keji malo gogu Afya nazo yolotu dimba Nabuja Afya lodo kenazo Bedi materials Gudi yako nasuke Oge mwole Oya mwifone nukwezi kenasuka Gudi yako bebo malo Weje mabodolo gangana Waza Wejifu uli fedu me Waza kwefyo bode kwelugo Uli maki Bidi materials Wekene laiwe jachona Oye kono pongo show Uli maki kwanenu Woke mwole gogo Ogbe fio bode kwelugo Woke mwole gogo Ogbe fio ni ebalaman Woke fio bode kwelugo Wajugo ni ye Oye lo chide bibe wane Uli maki mmango gini Heba Wekwe limu wechifu Weze Chinedu Oye Tolo Village Nekulu Obiaku Nekweze Local Government Anambra The Founding Nation na Cambodia Wesiboye na Vietnam na Thailand nine Oke mwole gogo Odoko patago ike Malino le gogo CEO Edu TMT Steel Company Limited nine Nebu
na chiego gị odogwu wele gabasị dike mmanụ na ole gbogbo nwoke m ole gbogbo bakwele mwe chief tus chukwujeku wee gbegbe ya onye gwe bibi kingdom Baby Kingdom, no gini fada nuku siteti nine. Amulo yene goni, oke mwo bala mwo. Amulo yene goni, oke mwo le boko. Amulo yene goni nine. Wakeke wayemme, oyeke muyani yego. Amulo yene goni, oke mwo le boko. Oye gbenegbe Goodman na Nigeria Gini fini na awe n'obodo mbago Mawunda chani na biye Amuro ya na ego iti kedo ya muru ya na ego Woke muro le gogo Amuro ya na ego dogu Heba Bagwele muwe chief Ojibukaya Bina Wagama washibiri na bugongano Nenugu siteti CEO Wagama wabano plasi Wabano majiki mani Oyego na bugongano Obayi n'odogu Agriculture limited Naturally say Nalaga State kiki na jego ki Odogwo bayi no Odogwo bayi money Weke na kubata Aguli kimashini niche niche Alukei Obaye Oye mama village na nkanu Obaye no ni bago mmomu Haba Weke na sebu Wai chief Jele dwawu Weke ma apaga neke Apaga nkeke Jeli ma Nigeria limited Apaga wa neke Oge la wali wele Jela do umelo dogi Malu lo le gogo Apako le gogo Heba Epa Wesene Weji fabo chuku Wema kakasi Edeke ni betiti ni ina wogam Roke government na suke magote Enugu state wogam ole gogo CEO Osman New Global Resources Wana sensali sike na tudi Yakeji malodoku Gede na babandeni Woke mwole gogo Woke mwole gogo Odumbaga ngiyi na ibetiti nine Wewe Odumbaga ngiyi ugago Odumbaga ngiyi Bawa Haba Weji for my innocent Wedeke Oye kele kukulu Neume nachi Neme laikasila udonu loka komati Enugu siketi odoku malamu Wekwa chuku kwele Memelewe Wekwa chuku kwele wanu na mala
ole gbogbo. CEO Global Majestic Land n'oge wewe ya dị n'egbe onye lụ ogene gbanụ ịmalụ na ole gbogbo. Wejelezi ebuwe chief Geje na Chizoba Okwute n'ife n'igbo niile Okwute babuli ndị Igbo na Gabon niile Haba Isito money The celebrity business man mekane Oke mbowo Okwute The stonator This is very good change. Was it very good? Sit-on. Okwute babuli no ne bane mo. Sit-on. Wale na Gabon kina tregogi. Oye go na Gabon. Shemen kune kulamas. Okwute very good. Sit-on na Gabon. Okwute kamiri batom mongo. Emalu no le gogo. Sit-on no le gogo. Haba. Oh. Wajif. Udaka. Udeme. Osaifon. Odume Pamba Tolu Local government in Imo State CEO Masiri Auto Logistics Nasim Bedwe Ebadamu na Chego Iwoke Mole Gogo Iye Woke Mele Ligawe Banu Ole Gogo AKA Wemene Yaki na Germany Wezo Bongo Nakupele jena suke biye Nasuka ne luku siteti nine Adunesi ndilega na Germany Nasuka bulubulu nina yiri Wakunende kuwenu na maozala Akubie Wazimayengo nilomu kina juegogi Akune miyogi Woke mkole gogo Maluno ole gogo Mani foya ni ya mawe Yulu maya na waya Maluno ole gogo Ndi mani yekuwesiye ye ise Maluno ole gogo Waji frimane Nekane ilu chukwu Wazimaye kaimane Oya modi lenu kwezike Wakati lenu kusiteti Kaligo na Philippine Fatima yeka ibalemo Kaligo na kalige Haba Weka pela nachia Philippine Osina watani wego
n'enugwu ezike niile ezigbo onye ego na-afalepe genigo ọgayala dike onye mmemme n'obodo niile ozigbo onye ego n'ịgbago mmanwụ nwoke mgbe ọ na-ekpogo CEO genigo na enterprises aka na-akụbata motos pepas nke dị n'iche n'iche gị biye ozigbo onye ego n'ịgbago mmanwụ nwoke mgbe ọ na-ekpogo ha na-ejụla ajụ mesịrị kwete genigo odogwu nwoke mgbe ọ na-ekpogo weke na-eze emume chief wegwegwe ụgbọgwụ abụchi onye ọbịzuka odogwu na pepe were na toge moda kedụ na Cameroon niile ebe ahụ ka ị na-achụta ego nwoke mmụọ na-ekpokpo oke na-atụbata bosisi pepas dị n'iche n'iche ezigbo onye ego ọgayala nwere iwe CEO Abuba Hotel and Suites Nigeria Limited ọgayala bara mmanụ wekerezie wejiduwe wekwechu eke agwete egwuwanụ na Nsụka agwue na-atụrụ egwu onye ego na Nsụka niile nwoke mgbe na-ekpogo na jaketa na Indonesia ebe bụ ka ị na-achụ ego gị agwatu egwu nwoke mgbe na-ekpogo onye ezu omenazala n'ime etiti niile gade na Nsụka Enugu steeti odogwu n'ịgbago CEO Aboniki Global Exchange odogwu kalamanwụ Bologna change weji fike chukwu na-ekpe onye mezi oke gọọmenti n'Enugu nwoke biye nkịtị na meza niile nwoke biye nwanne ọ dị na ka ibiye bụrụ eziokwu nwoke ibiye na meza nwoke mgbe na-ekpogo nwoke biye na-ekpogo ahịa akpọkọ ọfọ ọjị ya mmadụ oleko member na elect first pull up when the national ya yigo wati mu kedelo ya ada ojendo wa pule oye ko ole gogo ojendo le gogo Sisi lodis webe sumba fudika wana yase n'olu n'Imo steeti wene di nefa na mi feke rekujigbe je mawu webele wena yase n'olu wene di nefa
oye ole gbogbo was a meeting about was an another batego, or your balo to the deep, deep and now for balo, also only bogo. Oh, yeah, will be knife fight. Oh, yeah, when he came. Oh, you don't never lost it dirty. Can't go boutique, what can go the bogo? Where you can't get that she and you know. Sing it go. Oh, yes, thank you, my Leslie. Where's the man I got to pay for my brother? Also the koya wuna also no le gbogbo ose yi keme aguso to gbo mi wo jide also ne dalije wo kem wo le gbogbo also no le gbogbo we go le me kata jase jawe ma patete kaka no we kunna na patete akuna odogu Wayaji na chagu akuna na batata ayi maga na mawu wakuna nyawya alusi yaji na chagu na maga na fotete akuna na batata wake kole gogo esi boyo balotule akuna ole gogo yewe yaji na chagu wenu nine wewe waye balotule nebo balola ndi baloge dikane ojiyogu wa inemo akunde ole gogo hey ijele oye la bule kadana wana chejiye ula peluza bula jola ajewe mwogo daye asino ole gogo abali mezi yakui asino ole gogo oyolo ole gogo wote ole gogo